a kid. That you succeeded today in life is as a result of support that have given you, knowingly and unknowingly. The blessings you are getting today, in one bomb, is as a result of their effort. Your father spent so much to train you. What is he getting in return? He did his best. Appreciate him for once. Then continue where he stopped. He loved you. Your ancestors loved you. They denied themselves some certain things for your own well-being. Even to secure your inheritance. Yes. That your land, that your anobi, that your inheritance is enough for you to celebrate them. You know they fought many battles just to secure that land. They gave you identity. They stood and fought to secure that your family land as you know it today. They did not run away from wars. They stood and defended that particular land. So it's enough reason for you to celebrate them because they gave you identity. If they did not stood their ground, fought heavily to secure that place you are living today as your ancestral home, where will you call home? They put their life on the line. They put their land on the line, fought just to secure that place you are living, to give you identity. Only that one enough is enough for you to celebrate them. Makadeke den wa na agwa kede. Ikadi agwota ozo. You know the father of America, Christopher Columbus. Do you know they can go to war just to celebrate? If they are not talk ill, Ikuto, against their founding fathers, they will go to war. What is the work of their founding fathers? Christopher Columbus. He is a pathfinder. He is the one that finds the geophysical map you know today as America. He found it. And for the fact that he found that geophysical land called America, that one alone is a pathfinder. America celebrates him till today, till date. You that is looking at me now, when was the last time you celebrated your ancestors? When was the last time you appreciated them? To Hadike. No one more to know who Janaga. Can we celebrate her? Maranaha, they did their best, expecting you to take the mantle of leadership from where they stop. What did you do? You turn back. Instead of you to forge ahead, you turn back, start castigating them, calling them names, demonizing them. As if that one is not enough. You brought in a free mother, onye front and back, in the name of your pastor. Obiano no bono, na efe kasim miri,
Name all the kabashin, all the abracadabra, calling your ancestors bad names in your presence, and you are there watching. Emoni brought a good representative of your ancestors. Can you go to even Papa Lucio office, the representatives of Pope in Nigeria, in Lagos? Can you go to his office and talk ill against Holy Father, the Pope, whom he represents? He dare not. Who does that? But you are there, and one afraid person is in your family compound, cursing your ancestors, blaming them, heaping all the insults, demonizing them, telling them that they are the reason why you are going down or your family is not progressing. I can tell you, in your present, somebody is calling your father and your grandfather's names, and they are there. They are not a good son. You are not a good representatives of your ancestors. Iheregi na-emendi ichie, na-emendi nna gị ha. You shame, even they shame me. As ka m nọ na-ene ụnụ anya, ụnụ bụ ndị na-eji akpọtọ ndị efurefu. Ha bịa na-eme ndị nna nna ụnụ ha insult. Why you are there? Ịma ọ na-eriri gị eri. Can you ever go to ndị nna nna ndị ọzọ and talk ill against their ancestors? My dear, you will not go free. You will not be alive to tell the story. What will happen to you? Can you go to Jewish people, the Jews, and talk ill against Abraham? They will stone you to death. They dare not. They are prouding themselves. Abraham. We are descendants of Abraham. They are prouding themselves. They can shout it on top of their voice for the whole world to hear it. That is good children. That is children that every parent will be proud of. Even when they are praying, you see them praying. Chineke Shadrach, Meshach, and Abednego, who happens to be their ancestors. They call upon the gods of their ancestors. You, what are you doing? Huh? What are you doing? Have you ever even called upon the gods of your ancestors to recognize them? In devotion? Have you ever done that? You have not. Because idea. Instead, we demonize your ancestors. Equal. They confused. Who does that? Even the Jewish people can never stand it. You dare not say it. But equal. Not insult to your person. But they demonize your ancestors in your presence. Let me tell you what will happen to you. In the next 100 years, yes, maximum, in the next 100 years, you and me will no longer be here on earth. In the next 100 years, top 100 years in whatever age you have now, I can tell you, that time you and me will no longer be there. We must have joined our ancestors. You understand? And become ancestors too. What example, what legacy are you leaving behind to your children? Since you did not celebrate your own ancestors, how do you expect them to celebrate you? Since you do not tell them the importance of celebrating their ancestors, okay?
Madam, they will not celebrate you. You know what will happen? Despite all this hustling, denying yourself all the dorime and the fun, just to make it better for your children and children. I can tell you, your children and children will forget about you all this year labor. They will not celebrate you. You know why? Because you did not tell them the importance of celebrating ancestors. Yeah, and then we just go like that. On top of that, on top of this your hustle, that will think you are hustling for their own being, for their well-being, they will call you names upon that. They will say that you are the one responsible for their predicament, for not moving forward. They will call you names. They will demonize you. You know why? Because that is exactly what you did to your ancestors. You did not tell your children the importance of celebrating them. You did not tell them the importance of celebrating them for the fact that they did their best. So what am I saying? If you don't want your children on board to disrespect you and call you names, start today to tell them the importance of respecting their ancestors, which you will join tomorrow. Yes. Ndị Igbo tụrụ elu si na ihe o ji abụ ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute maka na obodo okenye a nọrọ n'iru ude ihe akụwara ụmụazị na ga-enwerịrị day eji celebrate ndị nna so that tomorrow next tomorrow ma mgbe ọbụla o ji bụrụ ịjoin ya ndị ancestors ụmụ gị and ndị amụrụ amụ na ndị aka ya amụ n'iru eso celebrate ya gị. How about that? Mana ọ bụrụ na ịkụziri ọrụ ha importance of celebrating the ancestors during your own time, ị ga-anwụkwa ka ọkụkọ, nobody will celebrate you. They will still call you names. Ịghọtara ya? Etu a ka ọ dị. Ị kwesịrị ịda akụkwa ndị ichie, ndị be nne gị na ndị be nna gị, the importance of celebrating. Ịkwanyere ndị okenye ugwu, ndị nna ha celebrate ya ha. Do you know, let me give you an example. How many of you can give me their ancestral history? How many of you? How many of you can give me the names of their ancestors? Abo na ebia na opim ebe alụrụ ndị ichie. Obi, ị ga-afụ a marble. Edere ebe na that marble that will list the names of my ancestors down to the 5th generation. You got that? Yes. Elistria. Yes, Elistria. Reason, can't answer whether impossible. My father called the names to me when he was alive. He told me that his own father, you understand, his own father counted the names, called the names before him. So he crammed it on his head. During my time, my father passed the same information to me. You understand? For the fact that we are living in modern world, during my reign, I carve it in marble. It's there in front of my OP. Meaning every morning, in my morning devotion in the temple, I must call all their names to the 5th generation, and plead with them to call others. How many family in Igbo land today still remember their generational name, ancestral name? How many? Yes, they can remember. Some cannot even remember more than their father and grandfather's name. Mana ega quarter where go litany. Ega quarter where just celebrate November 1, they just celebrate all the saints na Catholic Church. Ega quarter, and that was their name. Saint Maria Goratio or Aprunobis. Saint Agatha or Aprunobis. In a celebrate another person's ancestors. You are ashamed.
They shame your ancestors. I can tell you. Your ancestors are disappointed in you. I can tell you. In a celebrate and then nandozo, banana kegi, no, oh, you not there. And what do you do? Tariana Mano wouldn't go back at all. Then I can tell you whatever challenges you are having in your family is as a result of negligence. You people did not do what is expected of you. Yes, that's the cause of your problem. Because of your problem or whatever challenges you are facing in your family is as a result of negligence and negligence and lack of vision. Hosea 4:6 says it, and I quote, "My people are suffering because of lack of vision and knowledge." Go and read it. Hosea 4:6. So you can see the reason why you are facing challenges, you are suffering, is because of lack of vision and knowledge. And that's because I want to open your eyes so that bandage will fall. That's why I created this opportunity, this ministration, to talk to you heart to heart, so that the bandage will fall. I have done my part. Putting my advice into work is your own business. Okwu adago. Ihe ji okwu ame is totally yours. It's totally yours. Ozie zimuzie esigomia. Etigomokwo saka. Whether you use to see my advice for your own well-being is your own cup of tea, not mine. Obasarum, whether me share my message, whether me warranty my administration is your entirely problem. And that mission is to talk to you so that it will be clear to you that what you are doing is wrong. So I can tell you now why you are suffering. Whatever that is happening in your family is as a result of lack of vision and knowledge of how things work, and the application of that knowledge. That is the cause of your problem, not your ancestors. Yes. Makana watakere tolitelunu weju no ma muta asusu nne na nne ya kroyo ọ ga-atụ ụta. Ajụ ka nna ajụ. If a child refuses out of his own ignorance to learn the language of his parents, let me tell you what will happen to that child. Time will come, just a matter of time. That child will be relegated to the back. What I can say no ma muta asusu nne na nne onwe oge ọ ga-eruo nwatakịrị a enyi ya oche asụ. The same thing we hear na-eme gị. Gị nwa na onwe gị jụrụ na ịma amụta the language of your ancestors. Time will oge na-abịa, oge your ancestors will overlook you. Wee ga-asị efuru efu nwa. So it's the duty of any child to pay attention and learn the language of your parents. So why you are suffering today is as a result of negligence. You refuse to learn the language of your parents. That's why from today, open your mind to learn the language of your parents. I can tell you, you will never lack. If you want to listen to continuation of what you will do to be at peace with your ancestors, and for you to begin to receive the blessings and favor from your ancestors, for your upliftment, keep following me. If you are following me from Eziokwu TV Plus, keep following us. I can tell you, it's a free-to-air decoder. You can go to market, ask them, free-to-air decoder, you are not paying a dime. Scan it, you will be seeing Eziokwu TV Plus. It's a channel where you will always hear the undiluted truth. I will always make out of my time to teach you what you must do. I can tell you what you will do in order to unite yourself with your ancestors, in order to do appeasement, in order to
come back to the track. Ini de na chigata ma chigaria ka I wee nwee ike natama ngọzi ndị nna nna gị ha ka ihe ọsọ gbara ihu wee gbaa azụ ka ọnwụ ike anwa dị na ezinụlọ be nna gị na ihe a butere unu ji akụ ọta maka na ihi na unu emere ihe unu kwesịrị ime ka ọ kwụsị. Yes, I can tell you before I round up. Ọ bụrụ na nwatakịrị ajụjụ ka m chọrọ, I will leave you with question. Ọ bụrụ na nna gị ewu a billionaire, he has a big company, a conglomerate, and you are the one that's supposed to look after those conglomerates and business chains of your late billionaire father. What do you think that will happen to you and that conglomerate, those chains of business, when you will be on the throne as the new CEO, new chairman of that conglomerate? What do you think that will happen when you are on the throne as the new chairman and you refuse out of your own ignorance to honor those agreements and partnership agreements with the banks, shareholders? You let that sign agreement memorandum of understanding, MOU, with those partners. What do you think that will happen to you when you refuse to honor those agreements? You have a question. Then keep thinking about it till our next episode. Keep following us so that we keep getting updates. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Asị m na ọmaka ga-emere unu. Asịkwa m na ụnụ ama nwụchu na ụnụ ama efuchu. Asị m na onye ọbụla na-ejere ụnụ aja ije na ojebe na ọma ejere osi ọnwụ na oyijere ya nwụrụ oyi nkwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri, send the alum message na WhatsApp 0805 7837672. I repeat, 0805 7837672. Ma ọkwa 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ekwukwa amaokwu ngozi n'isi ndị friends of the temple and the children of the temple. Echefukwara, ọ bụrụ na ebu child of the temple na our annual festival na-abịa na September 14, 2024. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwụ egburu ọjị eji wee chụ aja, emechaa na ọ ga-ekwu ome. Udo dịrị ọnụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely.
Okay, to start with, I would say thank you for using that word creative. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happens to be one of the 3 executive directors in framework architecture. Framework architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, framework architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. Any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
Yeah, good morning, viewers all over the world. My name's Ogbuefi Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Ordinance, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no kumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they're all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you will only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinary to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things. And even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody it will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day.
Ayama, Yama de Guru Neke, Yama de Guru Lodi, Yama de Guru Nafo, Yama de Guru Napo, Yama de Guru Boston Kenton. This is the way about Yama de Garage, Yama de Guru, Chile Menegi Yama, Chile Kawala also. Yama be in a church in a Gozilaga, Chile Gozili, Chile Maguzu, Usu Yama de Garage. Usu people of the Dragon. You are coming in a trouble of a Chile Bezulia, Chile Gossi, Chile Berenema. God bless you. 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 Chineke mere na Chineke wala ko se ko so na abasa no ga wa le pa ke go na se ike de no so no wewe Arusi dinneku Eze-Ana iye chinanchabu mwakaraka mwere basi Arusi dinneku Eze-Ana iye chinanchabu
Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Cardinal Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures we are seeing on social media as pictures of Christ?
I know here various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures. Do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Howard, Mr. Howard. And many of them, you watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is are formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Doche, go hang for a house, say na Jesus. Now what you wanna do? Una don't say all these people na actors. Eh? Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that your to your father, your mother? We don't buy. Eh? Now actors, where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures they your house. You they worship them. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture, hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Doche picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
tụkwasịrị obi bịa ka ị nọnyere n'ofufe nsọ ka ụbọchị taa gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gị Chukwu nke igwe n'ala gị ka tụkwasịrị obi na anyị na-arịọ gị ekwekwala ka ị gbafee gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu ndị isi ojii ka anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu ụmụnne m ndị isi ojii ka anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka m dị ndụ wee ghara ife Chukwu mgbe dum gịnị ga-eme ka ị dị ndụ wee ghara ife Chukwu mgbe dum ihe a bụ ajụjụ ị kwesịrị ịjụ onwe gị ụmụnne m dị isi ojii ka anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu ụmụnne m dị isi ojii ka anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu Eze-Ana onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana onye ọma nyeje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana onye ọma nyeje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha Olugono a na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana
Ugochi tubelu nwoke ọma nọrọ ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manyeje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manyeje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka abịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ na agba nke mbụ na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi oche maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV Plus kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration evangelical mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa taata bụ benefit of sacrifice. Benefit of sacrifice ya bụ isiokwu anyị. Uru dị n'ịchụ aja. Uru a na-enweta n'ịchụ aja. Mana before anyị gaba n'iru o nwere ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ebidogo ndị mmadụ ebukubegori since so ị ka nwere ike isonye na ya bụ aja maka na aja a na-achụ ofu ọnwa ị nwere ike isonyekwa na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na distance abụrụ ebara ya n'ọlụ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ na temple aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigo na ebu n'imirikite ndị mmadụ elu mana ya anaghị esho ihu ọlụ ma testimony na social media. You know why? Ọ bụrụ ihe anyị dị maka ya bịa ọ dịrọ necessary mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes, ihe anyị na-eme wụ na anyị na-ewere ya 3 prayer requests na ọ bụrụ na ịdị interested forward ya 3 prayer requests mee token donation to the account number. Ịchatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Yes, aja bụ aja mbụ n'elu. So ọ bụrụ na ị chọrọ iso ihe anyị na-eme ụbọchị ikpeazụ a na-achịkọta aja ejegori m n'isi ụtụtụ achụọ aja gọọf kwubi okwu n'isi ndị niile sonyela anyị nke ọnwa. Ụbọchị nchịkọta anyị ga-egoro ihe ọnụ na-eri n'aha mmadụ dum jee na mmiri chụọrọ ndị mmiri aja mee saraka gbagota na temple chụọ aja to entities of powers jezie n'ebe nchụaja gbuo ebu mee saraka n'aha mmadụ dum. I can tell you na-esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu mana ka anyị gawazie n'ihu n'ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Yes, ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taa bụ ịkọwalụ gị ihe ị kwesịrị ịma. Mana bifo anyị mee nke a, WhatsApp nọmba ị ga-eji nweta ma ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ n'igwe ma ọ bụ na ị nwere ajụjụ na nkụzi ije ka ịnụ taa, chaatị m na WhatsApp nọmba 08057837672. I repeat 08057837672 ma ọkwanụ 08138243871. I repeat 08138243871.
08038243871. Ọ bụrụ na ị na-ege ozi a site Eziokwu TV Plus ma ọ bụ na any social media platform anyị, mana one thing lead to another, onwe na nwere ike igechawu ya. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitube na Oraifite, ige ya afịa. Anyị nwere over 1000 lectures kụziri na anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla. In fact, nwere ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala anyị emetụbara aka in the past. Ka anyị gabazie n'iru, ka ị na-esonyela anyị na-emetụ aka na share button, na-agwa ikwu gị na ibe gị ka ha nụ from the horse's mouth. Nkụzi ị ga-anụ taa ga-abụ an eye opener. Kana ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Gịnị bụ aja? Sacrifice. Anyị kwuru na enwere ụdị aja dị iche iche. Enwere ụdị aja dị iche iche. Enwere aja mbuli elu, enwere aja ịpụta ihe, enwere aja sacrifice for favor, enwere aja mgbaghara mmehie, enwere assorted types of aja. Ihe na n'ụzọ esi achụ aja dị iche iche. Mana ọ bụrụ aja ka anyị bịara ịkụzi taa. Ihe anyị chọrọ ka anyị kụzie taata bụ uru ọ bara bụ ịchụ ya aja. No matter ụdị fọm ọ fọmat iji wee chụ ya aja. Uru ọ bara ka anyị bịara ikwu taa. Aja wụ mgbe mmadụ wepụlụ ihe o nwere ma ọ bụ were ihe o nwere wee chụọ aja, ma ọ bụ mgbe mmadụ deny onwe some certain things for the well-being of others, ma ọ bụ mgbe mmadụ wepụrụ ihe n'ahụ ya were ihe o nwere wee chụọ aja. Nwere ike ịbụ aja ekele, nwere ike ịbụ sacrifice for gratitude. Mana ọhịa this is ya own thing. Iwerie nye iji wee gosi appreciation ihe niile abụ aja. Anyị ga-emetụkasị ya aka wee gwa uru ọ bara na ị ga na-achụ aja. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ịchụ aja bụ one thing very common in all religious sects all over the world. Kama na ndị ọbụla nwere ihe ha na-akpọ aja na their own interpretation. Mana were ewu ma ya ụdọ na were ụdọ ma ya ewu ofe ihe. Ịchụ aja bụ the center of our existence. Maka na in creation we are permitted ka anyị na-achụso aja. Maka na ọsọ aja ka anyị ga-esi na ya wee mee iwu Chukwu. Because in creation one thing is common. Givers never lack. Ị ga-enwerịrị a way you dey give out something for the other creatures. You know why? Nothing is totally free in creation. So, ọ bụrụ na ị na-receive, ị ga-enwekwa a way of giving. Maka na the law bụ simple. Onye nyere nyanye, onye nyere nyanye. Nya we keep on giving in order to keep receiving. Ịghọtara ya? Onye agbata ụbọchị nkọwara ihe gbasara benefit of giving. Gwa ndị mmadụ na in life, Chinechukwu okike kere na we depend on each other in order to be successful. Ọkọ wedịrị anyị mma. Na onwere onye bụ an island. Ekere ụwa na aka n'ikwu aka ịkpa kwa aka n'i. Wee sị na n'ikuru carbon dioxide ụmụ osisi kupụtara. Then ikuru oxygen ụmụ osisi kupụtara. Then you breathe out carbon dioxide. How we cool carbon dioxide? Then how we cool the oxygen. So if na anyị needed aka nikwa aka kwa aka ni. Now gịnị bụ nya bụ ịchụ aja? Uru ịchụ aja aba. Anyị ga-ekwu otu ụfọdụ ebe n'akwụkwọ. Ọtara ya? Anyị ga-ekwu otu ụfọdụ ebe. Anyị kwuo otu ụfọdụ ebe anwa. You pay attention. Enwere two places anyị ga-ekwu otu. Yes. Na Genesis. Ọ bụrụ na anyị kwuo otu onye. Gee ntị. Achọrọ m ka ị nụ from the horse's mouth. I don't want to say anything. Man, ọ bụrụ na agụ those two chapters and verses. Yes, na akwụkwọ Genesis. Ka ị nụ importance of ịchụ aja na ebe dị iche iche achụgoro aja. Ka ịfụ na Chukwu okike afọ bidoro mmadụ ịchụ aja. Brother, Chukwu okike na-eme ya appreciate. Na-agọzikwazi onye ọbụla ji ezi obi ya niile wee mee gịnị wee chụọ aja. So gee ntị ka agụpụtara ya na akwụkwọ Genesis. Akwụkwọ Genesis
ihe ị kwesịrị ịma gbasara aja. So gee ntị. Abraham, Cain and Abel. Yes, Cain and Abel. Okay. Genesis chapter 4, verse 3 to 8. And Abel also brought an offering, fat portion from some of the firstborn of his flock. The Lord looked with favor on Abel and his offering. Verse 5. But on Cain and his offering he did not look with favor. So Cain was very angry, and his face was downcast. 6. Then the Lord said to Cain, why are you angry? Verse 7. If you do what is right, will you not be accepted? But if you do not do what is right, sin is crouching on your door. It desires to have you, but you must rule over it. Verse 8. Now Cain said to his brother Abel, let's go out to the field. While they were in the field, Cain attacked his brother Abel and killed him. Okay. Abụrụ ntị m ka ntị ụnụ ka anyị kwụsị ebe a. Ihe m na-achọ ka m nweta ebe a bụ na ke Chukwu okike na-atụ anyị ekele. E wee mara anyị atụ ụmụnne na-abụ two brothers that performed an act of sacrifice. Now, gị nwa na onwe gị nọ na-achụ aja. Kedu obi iji wee na-achụ aja? Ị na-achụ aja gratitude. Ị na-ekele Chukwu okike maka na Chukwu kwesịrị ka ekele ya. Ị na-ekele ya chi. Ị na-ekele ya spiritual forces. Ị na-remember your ancestors because na ha kwesịrị ka ekele ha. Maka na ekele nwaanyị na-agwa akịrị nke adị agwọta ọzọ. Ị na-ekele ha na obi ọcha, obi chiwara echiwa na obi gwepịara egwepịa. Ị na-ekele ya with joy. Ịma na mgbe ị chụrụ aja with joy, ọ bụrụ joyful activity. Ọ bụrụ aja aṅụrị. O butere mbuni enu. Mana mgbe ị chụrụ aja with mmachụbụ ihu, ọ ma metara gị ezi mkpụrụ. So gị nwa na ya n'onu m, when was the last time ị chụkwara chi gị? When was the last time ị chụkwara ndị ichie? When was the last time ị chụkwara ya spiritual forces recognize ya ha? When was the last time ị maara na ọ dị mkpa ị celebrate mmụọ nsọ gị? Kere mgbe ị mụtara na ọ dị mkpa na ị ga-ekele ha? Maka na ụmụ mmụọ niile abụ ndị njelu nke Chukwu, ndị anyị na-esi n'aka ha welu buru anyị buga n'ebe a ga-aza ya. Ọnya ka ọdịnala Igbo ji enwe encourage mmadụ ịda achụ aja dị iche iche. Ka mmalụ ga-atụ ụmụnne na-abụ amaala ya atụ na Genesis 4. Cain and Abel. Cain jere ịchụ aja. Ihe kpatara na anara aja Cain na Cain jelu bụrụ ka onye ọrụ ugbo welu ihe legasịrị ele. O choose the best produce from his farm. Ọ na-eme just to fulfill all righteousness. Aghọtara m ihe na pass through. Mana aja ị na-achụ ya from innermost of your heart. Ị na-achụ ya na ụmụ mmụọ deserve ka a chụọrọ ha aja. Ka ị na-achụ ya because na ya spiritualist gwara gị chụọ aja. Ị na-eme ya just ka ọ bụrụkwa. N'ime obi gị chọpụta na ọ dị mkpa na ịchụbara aja. Chọpụta uru ọbara bụ ịchụ aja. Ịchọpụta na uru ọbara bụ ịchụ aja na ụmụ mmụọ kwesịrị ka ekene ha na nke ha mere ka ike wee dị ha wee mee ọzọ. Ọ ga-eme gị na-achụ ya bụ aja. Ị na-achụ ya with something tangible. Ị ma na-achụrụ ụmụ mmụọ aja na-agba anya. Ọ dị aja ka Cain chụrụ, mana aja ya was never accepted. Maka na o juru ezi obi wee chụja bụ aja. Ọchụcha aja wee si ya na aja nwekwa ya manyere gị amanye
ma na-echu onye ya etu isi wee chu ya anyị na-aja gị na-anabatara ya nyewa nwetara the sign agbakwuru ya na anabatara aja ya maka na ọ chụrụ ọfụma. Amara m ụdị aja ị na-achụ, ịda na-achụ aja na mgbakasị arụ. Yes, ịda na-achụ aja na mgbakasị arụ ọ bụgoro nke dibịa na-achụrụ gị ma nke iji aka gị achụ. The most important thing na nke ọ bụla ị na-eme, feel happy. Ọ bụrụ na dibịa gị na-achụrụ gị aja bụ na ya spiritualist, malụ na efi na-azọcha ọka na-adị ekechi ya ọnụ. If you are doing it, do it happily. Ọ ga-abalị gị. So ọ bụkwa na ọgwụ ji aka gị achụ, chụọ ya mee saraka wutu obi sarịsarị, maka na ị riri happiness of ndị niile ga-esokwa gị wee ri ya bụ ihe aja. Na nke a bụ nke ị kwesịrị ịma. Nke ọzọ ị kwesịrị ịma bụ na aja dị nnukwute important. Nwanne ya na-akpọ Ebel jere ịchụ aja wee jesi maka na ọ bụ onye na-azụ anụmanụ na-elekọta anụmanụ. Now o jee ịchụ aja jee welu the best one, the best among them all. Marụ na Chukwu okike, marụ na ụmụ mmụọ niile the best, maka na ịfụ aka afọ onye ụmụ mmụọ ihe ha fụọ aka afọ wee nye gị. Ihe a bụ ihe ọ chọpụtara, wee nabata ya wee gọzie ya. Mana duto ekwuru na anya ukwu nke si n'aka nwanne ya bụ Ken wee lara nwanne ya wee pụọ ebe ọ nọ wee mee ya attack wee gbuo nwanne ya. Mana ka o gbusialụ nwanne ya, o receive got the consequence, so ya bụ dastardly act o committed. Mana gịnị ihe kere ihe mmụta dị na ya bụ okwu? Ihe mmụta nji sị ka ya tụgharịa uche na ya bụ na Chukwu okike dị very happy na aja Ebel chụrụ. I can tell you na ọ bụrụ na iwepụta obi gị chụọrụ mmụọ aja, chụọrụ mmụọ aja na mmụọ ga-anabata ya. Ọ bụkwa nnọọ mmadụ na-achụrụ gị aja, mee ka sure na onye a na-achụrụ gị aja na n'iji obi ọcha nabata ka ọ chụọrọ onye bụ aja. Then ọ chụkwara onye bụ aja, chụkwa ya, because ihe ị na-ede bụ happiness all through. Ị na-eme etu ọ ga-abalị gị. Ihe mmụta dị na ya bụ na Chukwu okike na-anabata aja, Chukwu okike na-atụ anya aja. Ọ bụrụ taa ka ịchụ aja bidoro. Ịchụ aja bidoro na ancient time. Ifuru ebe anyị gụrụ from Genesis 4, ifu na ọ na-bidori na mbụ na Chukwu okike na-atụ anya ekele. So nwanne chụba aja, onye ọbụla sịrị gị kwụsị ịchụ aja afụrụ gị n'anya. Agwara m unu na ịchụ aja bụ mmadụ ibuild personal relation. Or PR, when ị na-eshow ị na-achụ aja, ị na-ebuild, ị na-eme onwe gị ndị enyi ma ọ bụ enyi ụmụ mmụọ. Maka na ịnwa na-enwe ihe eji anata mmụọ ihe. Imegide ana build personal relation with ụmụ mmụọ fọ gị n'anya dịka onye nke ha. Believe in me, ha ga-afightịrị gị, ha ga-anụrụ gị ọgụ day and night. Mana ọ bụrụ na i buru ụzọ build that personal relation ka gị na ụmụ mmụọ kwụrụ, ọyọ nwere ike ịbụ ya name. Mana ọ bụrụ na i build onye nwanne chụba aja na Chukwu okike na-atụ anya aja. O jigo na aja nke Ken and Ebel wee gwa ya maka ya. Ọ bụrụ na ị gezie ntị, a ga-agụrụ gị gbasara aja nke ịbụa nchọrọ ka anyị metụ aka. Aja Abraham chụrụ Chukwu okike, ya na etu Chukwu okike si wee nabata ya bụ aja ọ chụrụ. Gee ntị ga-agụọ ya. Genesis chapter 22 verse 1 to 13. Sometime later, God tested Abraham. He said to him, Abraham, here am I, he replied. Verse 2, then God said, take your son, your only son, whom you love, by name Isaac, and go to the region of Moriah. Sacrifice him there as a burnt offering on a mountain that I will show you. Verse 3, earlier the next morning, Abraham got up and loaded his donkey. He took with him 2 of his servants and his son Isaac. When he had cut enough wood for the burnt offering, he set out for the place God had told him about. Verse 4, on the 3rd day, Abraham looked up and saw the place
in the distance. Verse 5, he said to his servants, "Stay here with the donkey while I and my son go over there. We will worship and then we will come back to you people." Verse 6, Abraham took the wood for the burnt offering and placed it on his son Isaac, and himself carried the fire and the knife as the two began to go together. Verse 7, Isaac spoke up and said to his father, "Father." Abraham replied, "My son, the fire and wood are here." Isaac said, "But where is the lamb for the burnt offering?" Verse 8, Abraham answered, "God himself will provide the lamb for the burnt offering, my son." And then the two of them began to go together. Verse 9, when they reached the place God has told him, Abraham built an altar and arranged the wood on it. He burned his son Isaac and laid him on the altar on top of the wood. Verse 10, then he reached out his hand and took a knife to sacrifice his son. Verse 11, but the angel of the Lord called out to him from heaven, "Abraham, Abraham." He replied, "Here am I." Verse 12, do not lay your hand on that boy. Do not harm him. Now I know that you fear God, because you have not withheld from me your only son. 13, Abraham looked up there in a thicket. He saw a ram caught by its horns. He went over and took the ram and sacrificed it as a burnt offering instead of his son, instructed by the angel. Ya gasịa ama na nwere ihe ịghọtara. Ihe ịghọtara bụ na Chukwu okike instructed Abraham to do sacrifice. Mana in order to test him, also ya were the most valuable thing of karichara n'anya bụ nwa ya. And Abraham accepted. Ihe mmụta dị n'ihe abụ na when you want to give out sacrifice, ya bụrụ something the tangible, ya bụ something of great value to you. Ọ ihe mmụta dị ya. Agwara m unu, ọ bụrụ na ị na-agụ akwụkwọ, ihe ị ga na-look out for bụ the real meaning na message nya particular akwụkwọ anwa ma ọ bụ ozi anwa ị na-agụ na-achọ ka ọ pasị ala gị ma ọ message anwa ị na-enweta. So mgbe ọ baziri n'anya o wee ruo ụbọchị akara aka, o wee fụ na Abraham kpebiri n'eziokwu ya n'obi ya niile na ọ chọrọ inye ihe bụ ihe kacha ya mkpa. Wee sị ya mba. Moses wee sị ya mba, Abraham, untie this child. Emelụkwana ya ahụ. Nya nepụtụpụ anya ka ọ fụ ihe na-eme, ọ nepụtụpụ anya wee fụzie ebu ọ ga-eji wee chụrụ Chukwu aja. Kedu ihe mmụta dị na the story? Ihe mmụta dị na the story bụ learn how to give what is valuable, the best. Give something that ihe ga-apụ gị ihe n'ahụ. O nwere ihe ị kwesịrị, ọ bụrụ na ị chọọ inye mmụọ ihe onwe gị na-eme gị na ihe a dị too small na ihe mmụọ mere gị. Ama na o nwere ndị nwere ụdị nghọta dị etu a. Maka ịlụta ma ofu onye ihe ọma mere, onye anyị na-alụ ọrụ, o wee lụọ ndị ọkpọ m Eze-Ana nzi ya, ọ sị m na ọ chọrọ ike egbuolu mmụọ anụ. Si ya na etu ihe si wee dị kịta na efi ga-ala ọnụ na nwere ike yuzu ebulu. Ọ sị mba, na ihe mmụọ mere na-efi ka ya chọrọ. Ọkwụrụ ugwu efi wee kene ụmụ mmụọ n'ihe a mere. So o nwere ndị nwere mmụọ ma na mmụọ na-ekene nwaanyị na-agwa akịrị ka adị agwụta ọzọ, mana o nwere ndị na-eji stinginess wee na-ejekwa ụmụ mmụọ. Mana ihe nchọ ka m nweta ebe a bụ avoid use stinginess wee na-eso ụmụ mmụọ. Learn how to give something very valuable. And malụkwa na ụmụ mmụọ na-atụ anya ihe ekene. Marụ na ụmụ mmụọ na-atụ anya
thanksgiving. Mara na ụmụ mmụọ na-atụ anya ka ikene ha. And ọ bụrụ na ị mara na ụmụ mmụọ na-atụ anya ka ikene ha, ị mara ka ị ga-esi wee nye ụmụ mmụọ something ga-adị valuable. So from today going forward, learn how to offer something that is very valuable to you. Ihe mmụta dị na lesson anyị gụrụ kịta bụ na ị ga-amarịrị na ị ga na-enyerịrị ụmụ mmụọ na-achụ àjà were ihe dị mma. And ka ị marakwa na ịchụ àjà dị nnukwute mkpa maka na ụmụ mmụọ na-atụ anya ya bụ ihe àjà. Àjà ị chụrụ gwagwa gị ụdị àjà ọbụla dị iche iche ma àjà saraka gị na-achụ ya na onwere àjà ọbụla ị chụrụ ga-abụrịrị ihe efu. Ihe ọbụla na ije na ancient book ị ga-afụ so many places emele emphasis n'ihe gbasara ịchụ àjà and the benefit a na-enweta na àjà ndị a. Now ọtụtụ ndị mmadụ nwere ike ịda ajụzi na oge niile ndị a chụrụ àjà ndị a bụ na Old Testament na old things have passed away na everything has become new na ọnwụ Jizọs gwuru n'elu obe no sacrifice ka ọ bụ and therefore no sacrifice ya onwe therefore ihe niile okpochapụgo mmehie niile okpochapụgo njọ niile na ihe niile adịgo ọhụrụ and na se na àjà ahụ chụrụ n'elu obe na onwere ozi àjà ọzọ dị acceptable na onwe ọkwụzi àjà ọzọ dị necessary. Ọ dị ihe dị etu abụọ argument ụfọdụ ndị eriri eri na-eme na project as their defense. Mgbe na-asị gị nke ntị nke mbụgoro na ikwenyere na àjà dị mkpa ọnya ka eji wee si na onwere onye nwa eji wee chụọ àjà then maka ihi mgbaghara mmehie gị. Mana ana m achọ ịkọwara unu ịbụ onye eriri eri in the sense na there is no way Chukwu okike said thou shall not kill will permit any form of human sacrifice. Maka na ọ bụ mmadụ ịda iwu Chukwu. Chukwu okike does not even permit anybody to kill anybody as long as you are human. Human being ka I'm a human being permit ka ọ offer animal sacrifice dịka isi wee fụ n'oge nke Abraham. Ọ chọrọ ịọfa nwa ya were ekuzieri ya ihe that offer human being is not acceptable. Ya were ebulu wee chụọrọ Chukwu àjà. So ịchụ àjà dị very important mana ọ bụrụ iji mmadụ chụ. So nwere mgbe Chukwu okike whom does not permit Abraham ka ọ sacrifice ya ofu nwa ya ga-eji kweta ka a sacrifice ya nwa nke ya. Ịghọtara ya? O nwere ajụjụ m chọrọ ịjụ gị. Kedu ihe ka mkpa na mmadụ ji gị ụgwọ ị na-achọ ka ị gbaghara ya i wee sị ọ gara mmadụ nsị ya ngwa my friend go I have forgiven you than esi the only way mmeji gbaghara mmadụ maka na o mejọrọ m bụ igbu nwa m. How does it sound? Will make sense even to you, logical sense o make ya. Kedu ka ị ga-esi wee sị na Chukwu okike sacrifice dị nwa ya maka ọdịmma mmadụ? Who does that? Ọ dịrọ possible because ọ dịrọ necessary. Nke mbụ nyenwa bụ onye nyere commandment thou shall not kill. You are not permitted to kill your fellow human being. So nwere mgbe ya bụ Chukwu anyị da commandment ga-echighata azụ sisi gbuo nwa ya. Ịghọtara ya? Maka na ya nyichọ ka nkọwa ihe a na o nwere ndị eriri eri na-abuse abuse in order to countermand àjà achụrụ na agba ochie wuchi onwere ebe ọbụla ọ dị na akwụkwọ na àjà ochie abụrụ ya. Onye ọbụla gosi m ebe e kwuru na agba ochie na ịchụ àjà mgbe ochie àjà animal na ịkọmitiri ihe ọjọọ. Onwe ebe ị gosiri m ya na Bible na-ekwuru na ịchụ àjà mgbe ochie na Chukwu achọrọzi àjà ochie. I will give you 1 million na agba ochie. Kama no Christian religion mgbe abịa na-ewetazi agba ọhụrụ New Testament ka abịazi were ọnwụ na ogbugbu egburu nwanne ha nwoke bụ Rabbi bụ eze ha were na justify mana ha kwetakwara na ogbugbu egburu ya si na ogbugbu egburu ya bụ àjà mana na-ekwuzi na àjà nke a
wusi ka we supersede the old aja nwe se fafafa foul oburu eziokwu enwere proofs mmeji we kọwara gị na nya bụ ihe emelo bụ dastardly act for the pit of hell from wickedness of man. Ịghọtara ya? Onwere aja ọbụla achụrụ a ga-eji mmadụ chụ God acceptable before God Almighty, because God Almighty does not permit such na ga-eji human spirit wee chụọ aja whatsoever. So teta na ụla na ọ bụrụ na iso na ndị na-ekwenye na o nwere onye nwụrụnụ wee chụọ aja ọnwụ ya wee bụrụ ịchụ aja maka mgbaghara mmehie nke mmadụ dum, agwa ngara nke a bụ total fallacy, ọ bụrụ eziokwu. Ngwa gezie ntị, mma amakwara gị atụ ụfọdụ ihe megasịrị na o nwere ebe o kwuru na Baịbụl, anyị enwe ike gị ya taa ụbọchị ọzọ. Ọ sị na onye anwa nke a ga-esi n'aka ya lara nwa nke mmadụ wee nye, onye anwa a ga-esi n'aka ya wee lara nwa nke mmadụ wee nye, na ọ ga-aka mma na amụrụ onye anwa amụ, na ọ ga-adị beta na-ewere okwute mmanya ya ụdọ, mmanya onye anwa n'onu, tụba onye anwa n'ime mmiri. Okwute a ga-ensure that na onye ahụ enwere ike iselite bitire ya. Ilotalo oge Judas bịakwa bịa bitire ya wee kisie ya, ime ihe response ya Judas ọ site n'isusu ọnụ ka ị ga-arara nwa nke mmadụ nye, maka ndị chọrọ igbu ya mara onye ọbụ adịchọrọ sure o wee hanyara ha ya kpaa na ọ bụrụ na ha nye ya ego na onye ahụ ọ ya ekisi ka ha ga-akpụrụ na onye abụ dị ya master. Ị nwere ihe ịghọta? O wee beje kisie ya, o wee si ya Judas ọ biko ọ site n'isusu ọnụ ka ị ga-eji wee rara nwa nke mmadụ nye. So ọ bụrụ na ị nwere chapter na Bible, gụgoro the quotation. Okay, Luke chapter 17 verse 2. Okay, gụọ ya ka ndị mmadụ nọ from the horse's mouth. It would be better for them to be thrown inside the sea with a milestone tied around their neck than to cause one of these little ones to stumble. Okay, so ọ bụrụ na ọ kụwara the pain mmadụ ga-undergo, so nwere ihe ọbụla ga-eme ka ị kweta ka aka gị dị n'igbu ọchụ. So nwere ihe blood sacrifice is never acceptable. Get ka ngwakwa another one. O nwere, remember mgbe ahụ akpọgidere n'elu obe, ime ihe o kwuru, ọ sị ọbụba akwa wee sị nna mgbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. He even plead for their forgiveness. Maganoma, they committed that sadly act. He never celebrated them. He never said ni hammer them. So he keep pleading on their behalf because so he knew that these people have committed that sadly act. Okay. Ebe na-ekwuzi na n'igbu mmadụ dị mma na ọnwụ nwụrụ wo ihe that is ebumnobi Chukwu from onset. Kedu ihe kpatara na a celebrate Judas rota onye ahụ esizi n'aka ya wee hesine up efu na ọnwụ? Kedu ihe kpatara na a celebrate Judas today? Because onye ọbụla kwenyere na ihe Judas melo bụ dastardly act of betrayal. Nyekwanche, do you know in Ronu ndị nna ndị a committed this dastardly act? He was killed because of jealousy between the Pharisee and the Sadducee. Ndị na-believe na his popularity is getting bigger and bigger. Yes, out of jealousy, how we can waste gear in their midst. Yes, our boy. Actually, he came to educate his people on how to live a good life in order for them to mature and become better human beings. That is a primary message of coming. But for the killing, nobody died for their own sin. The killing was done out of jealous and this dastardly act. And even the people, the murderers, accepted that what they did is dastardly act. Oh, yeah, but their elders, Jewessy, let the blood be on their head and on their children's head.
ịghọtara ya ka ọbara ya dị n'isi ha yara n'isi isi ụmụmụ ha maka na ha ma na ihe ha melụ dị njọ. Kedu ụzọ ka ị ga-esi wee tọnụọ si na ya bụ aja anwa na anyanwụ ọnwa ọ nwụrụ nọọ maka mmadụ niile na aja abụ aja dị mma, ọ bụrụ eziokwu wee sịkwazie na ya bụ aja supersedere aja a na-achụgbo Chukwu okike na-anabata? Who does that? Ka onye ga-asị n'ọsọ mgbe e gburu mmadụ ka a ga-agbaghara mmehie. Oke, gị nwa na onwe gị na-asị na ọnwụ ọ nwụrụ. Ana m achọ ịgwa the comment of ndị onye riri eri ihe eji ama ha. Ha ga-asị gị na onye nwa na ọnwụ Jizọs nwụrụ the dastardly act committed against fellow human being, ka na dati aja anwa ọnwụ ọ nwụrụ bụ aja a chụrụ maka mgbaghara niile nke mmadụ ka e wee kpọgharị mmadụ njọ niile dị n'ụwa. Who does that? Then mgbe ọ na-ekwu okwu n'ọgwụsiwo interpretation ha nyere ya bụ na mmehie niile agwụsiwo. Now he died for the sin of all mankind. Who does that? Ihe a bụrụ eziokwu. Okay, gị nwa na onwe gị bụ onye eriri eri belivuru na ọnwụ ọ nwụrụ n'elu obe is for the total forgiveness of all sin of man. Wee jụọ mgbe anwụ ọ sịrị na ọgwụsiwo, gị nwawe onye eriri eri kwenyere n'ọkwụ ọnụ ụgwọ mmadụ njọ mmadụ niile nọ n'elu ụwa. Wee chọọ ka jụọ ofu ajụjụ a, ọ ya bụ ya take home question. Ebe ọ bụ na ị kwenyere na ọnwụ ọnwụ n'elu obe have paid for all the sins of the world, who committed another sin njọ ji wee bata n'ụwa? Ebe ị kwenyere si na ọnwụ ọ nwụrụ n'elu obe have paid the price, that there was a need for old method sacrifice of animals, na ọnwụ ọ nwụrụ akwụ ọnụ ụgwọ mmehie mmadụ niile nọ n'elu ụwa dum. Wee jụọ ọ bụrụ na ọnwụ ọ nwụrụ kwụrụ ụgwọ mmehie niile nọ n'elu ụwa dum, who committed another sin? Can you tell me the name of the person that committed another sin njọ ji wee bata n'ụwa? Ọ bụrụ na ịgwa m name of the person, 1 million. Ka ị mara onye committed, maka na ọ bụrụ na ọ sị na mgbe ahụ ọ nwụrụ in pain na ọnwụ ya nwakwụrụ ụgwọ njọ niile nọ n'elu ụwa dum, at what point who committed another sin, mere another round of sin njọ ji wee continue n'ụwa till date? O nwere ihe na-aghọta? Ihe na-achọ ịkọwara gị bụ na o nwere ihe dịka na ọnwụ n'elu ogwe bụ aja. O nwere, maka na o kwuru ịmakwa na mgbe ọ nọ na Gethsemane, maka na mgbe ọ nọ na-atụgharị uche wee fụ ajọ obi ndị mmadụ na-ekworo na anya ukwu ndị be ha, na ndị be ha ịma na-apịara ịtarị. Oke, ịma na o nwere mgbe apịara ịtarị ya kwụsị ikwu okwu ọbụla, ya live silent. O wee sị mba, na ọ bụrụ na ya kwụsị ikwu chegharịanụ, na ọ bụrụ na ya kwụsị ịgwa ndị be ha ka ha kwụsị ime ihe dị mma, kedozie the point na ya bịara na ọ bụrụ ịma na ya na-emesi calling ya, maka na akpọrọ ya ka ọ bụrụ onye mgbasa ozi. He preach love. Ịghọtara ya? So ọ bụrụ na akwụsị ya ịkwụzi maka love anwa ya ji maka ya wee bịa crazy the purpose n'ọnọ apịara ịtarị severally, ọ ka na-ekwu ihe ọ na-ekwu, ha wee decide finally ka e gbuo ya ka ọ nwụrụ. Ịghọtara? So mgbe ọ fụgo ebe the jealousy na-eje, mara na these people is willing to kill him. Mgbe ọ fụchara ebe ihe a na-eje, o wee kpee ekpere wee sị nna ka iko afụfụ agabiga ya. Maka na ọma, this is not the primary purpose. Primary purpose o ji bịa bụ ka ọ gbasalụ ndị nke ozi. Ọ bịara, he said na ya bịara maka ụmụ atụrụ Israel furu efu. He came to preach to them. Onya batana throughout his work, ọ na-eje na synagogue na-preach forgiveness of sin, na-preach love your neighbor as you love yourself. Ifunu ihe o ji maka ya wee bịa, onya nwa bụ ozi o ji bịa. Mana mgbe ọ bịa dị fụ na wickedness of man na people na-achọ egbu elu, o wee na-asịzi nna o nwere ka ọ ga-esi dị possible ka e wezigara ike afụfụ a. Mana as long as niile live na gross material world, in under the subject of
the earthly laws. So therefore, he must die because of evil equal dibaha. Nyako jiwe onwuro maka any particular say. So onye obuna sere gi no nwere somebody nwuru no ka e wee kwụ ụgwọ mmehie gị onye a na-aghọrọ gị aghọrọ. Kedu ka o si dị gị even ka white man ga-ekweta ka ọ nwụọ maka a black man ikwelu nọ na-eriri gị eri. Kedu nnọọ ka o si kweta gị na onye ọcha ga-sacrifice onwe for ọdịmma ndị black kama ndị black ndị ọcha mere n'obodo ahụ ịbịa were ihe anyị ji dị ebube wee na-aba ha. So ikweta na o nwere onye nwụrụ ọnwụ ọ nwụrụ bụ as a result of hatred and the wickedness of his people. They killed him. Ịlụtara ajụjụ Pilate jụrụ ha, kụrụ onye n'ime mmadụ na-abụọ a unu chọrọ ka a hapụrụ unu? Ọ nwanne unu nwoke wee onye ekperima, onye ori, onye kidnapper ka mma hapụrụ unu? Ka ọ bụ eze unu? Ha sị leave Barnabas, set Barnabas free. Si gbuo nwanne ha. Ịghọtara nwere ihe ịghọtara? So ọnwụ nwụrụ bụ as a result of rejection ụmụnne ya mere ya. Ịghọtara ya? All rejection ụmụnne ya mere ya. So ọnwụ maka ihe akpọmasị ndị be ha kpọrọ ya. So nwere onye nobody. So onye ọbụla na-asị gị na nwere onye sacrifice ka ọ dị iwe nwere onwe gị si ya no. Nke bụ eziokwu na nobody will love you more than your people. Ka ngwa one thing mara. You're careful in this world. Nobody will love you more than your father. Quote me anywhere. Or your father will only nwere ike iweta ọjị na-asị na ya na-aga ọfọ ka ụmụ ya kea. Nobody on earth ga-aga ọfọ ka ekea. Because we are living in competitive world. In ege so nna gị bụ onye ga-eweta ọjị na-aga ọfọ si Chukwu okike na ụmụ mmụọ na ya na-aga ọfọ ka ụmụ ya kea. Onwe ebe ya medebe ka ụmụ ya mee karịa. So nna gị ga-aga ụdị ọfọ. Nobody else. So ọ bụrụ na ị na-eche na Chukwu okike zitere Jizọs ka ọ bịa nwụọ maka gị onye Afrịka wee nwere onwe gị faw ebe nyanwa kwuru ya, ndị elders kwuru ya sị ka ọbara ha dị n'isi ha na isi ụmụ ha. Onwekwa mgbe ha kwuru ka ọbara ya dị n'isi ụwa niile, because they knew that they committed dastardly act and the repercussion will fall back upon them. So ikwana ka mmadụ bịa dị ka ọ na-ejie gị ịchụ aja Chukwu okike makiri good. Ọ na aja a na-achụ aja ebulu na aja ihe mme ka m fugolo aja achụchalụ Chukwu okike wee zie ozi si na ya accept that aja. Ịlọtara oge onye ama Hezekaya bụ committed abnormalities. Isaiah wee je gwu ya na ọ ga-anwụ. O wee chụrụ aja mgbaghara mmehie gbawa mkpe. Wee zikwazi onye Isaiah si je gwazie ya na agbagharụ gị na-enyekwuru ya more 15 years. Kọrọ onye ga-agwa m ebe Chukwu okike ji ọnụ ya wee kwuo na ọnwụ Jizọs nwụrụ. Adị m ekwu okwu ndị na-eso ụzọ ya ma ọ bụ ụmụazụ ya ma ọ bụ ndị eriri eri ndị ọzọ kwuru. No ebe Chukwu okike ji aka ya wee appreciate ya na nwa ya nwụrụnụ bụ eji gbaghara njọ mmadụ niile nọ n'ụwa. Adị m ekwu okwu asị na onye nwa kwuru Paul ma ọ bụ ndị adị m ekwu n'okwu Chukwu okike ji aka ekwu. Mana iwe ọchị ya bụ ochie. Chukwu okike ji aka ya appreciate ya aja achụrụ ya. Gosi na Chukwu okike na-anabata aja achụrụ, aja ihe mmee, aja dị iche iche achụrụ ya. Mana nke egburu mmadụ, egburu Jizọs, o nwere ebe Chukwu okike ji ọnụ ya wee appreciate ya si na ogbugbu egburu nwa ya abụọ aja ya nabata. O nwere ebe ọ dị na Baịbụl. Igosi m ebe Chukwu okike ji ọnụ ya wee si na ogbugbu egburu Jizọs dị obi ụtọ na ya agọzie ụmụ mmadụ na-enweta favor maka ihi na-egburu ya. I will give you 1 million. Mana o nwere ebe ọ dị. I was once a Bible scholar. Ana m agwa nke bụ eziokwu. O nwere ihe dịka na aja ọnwụ ọgbụgbọ egburu ewu murder, the committed pure murder. Kpatara nne eji ebe akwa. Kpata anya nwa ji wee sị
Now forgive them. Because we knew that these people have committed blood. So don't allow anybody to tell you na ihe mme na aja na-achụ mgbe ochie na aja nsuru ọkụ na aja ọdịnihu a na-achụ n'ọdịnala na ọdịrọsi necessary maka na o nwere onye nwụrụ n'elu obe. I can tell you na onye a nwụrụ n'elu obe is not even for you. Yes, maka ọmọrọkwu niile eme exist, ọmọrọkwu na ụmụ Africa. So he died. Let me go and tell you why he died. He died because he's a Messiah. He's a bringer of the truth. He's a Messiah to his people. He's a rabbi. He came to teach his people how to live a good life. And ndị nke wee gbuo ya maka na ha chọrọ change. The Pharisees and the Sadducees joined aka where they murdered their brother. So Mbana appeared that he should stop talking. He was like, if I stop talking, what is the essence of me coming? No, maybe I'll be able to Osina, Kuziona, Kuzi, one way I do momentum mad near. If you reduce Oju, you blossom back. Nagade, Kuluchi, and they killed him. So, on your second, Nanyabo Obuwa Umunia has over the is done for the benefit of home Africa. Sonya and us. Kampusieba. So one them Chubaja Ordinana, Chubaja Suroko, Chubaja Mbara Mehe, na Chuku Okike, na Namatia, Onya Batana Mbebra Hancho Libu, and Osiramba, Nequebu, Makanocha Rajanaman, Atuari Aja. Egotaria, Nkeken and Debe, one nature, on Chukota and Chikota, Choro, Ogosiquani and Avatado, Ajanaman, Ken Ochoria, in Egent, Kampusieba, Abruni were Ajuju, Ankuzia. Send them a message, Mobile Abalaga family. Send them a message in 0805 7837 I repeat 0805 7837 Mokano 0813 8243 871. I repeat 0813 8243 871. Call the question in no guy awa nke eziokwu onye nwere ntị ya nụrụ asị nke ọma ka meela ụnụ ma nwoke ma nwaanyị dịrị ine na anụ olu the friends of the temple and the children of the temple asị m na ọmaka ga-emere ụnụ na onye na-achụ ụnụ ga-adakwa na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo na ha mgbe ejinata isi ụnụ wee mee ihe ọjọọ na onye ọbụla sị ịkọ isi ụnụ na-awa aja asị m onye a were nke chụọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile udo dịrị ụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu asị m na ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụ aja na emechaa na ọ ya epu ome udo dịrị ụnụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Machuku Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nigo, precisely. Okay, to start with, I would
will say thank you for using that word creative. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of the 3 executive directors in framework architecture. Framework architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, framework architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environment associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Ugochi. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eziokwu, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no kumodi chiche, like Okwedo, Okulasi, Okumodi chiche, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Manaco Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime you want to give blessing, like Dominus Vobiscum, you will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you will only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinary to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things. And even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sects and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because we will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day.
Yama ga-enwe eke, Yama ga-enwe n'oge, Yama ga-enwe n'afọ, Yama ga-enwe n'afọ, Yama ga-enwe n'ụbọchị niile nke ndụ unu. Dịka isoro ekwe bata Yama ga-emerere gị, Yama ga-emere gị. Chineke mere gị ihe ọma, Chineke wara gị ụzọ. Ihe ọma bụ ihe ị na-achọ, Chineke gọziela gị. Chineke gọzie gị, Chineke ma gị ụzụ. Ụzụ bụ ihe ọma ga-emerere gị. Ụzụ bụ mmepe ụzọ ga-edere gị. Ihe ọbụla bụ ihe na-achọ bụ nke ọma, Chineke mezuru gị. Chineke gọzie gị, Chineke mere gị mma. Ugbu a na niile ebighị ebi. God bless you. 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 Chineke mere gị mma. Chineke wara ụzọ gara gị. Abasa n'oge ahụ mere mmadụ egbu na nses. Ike dị n'ụzọ gị wee wee. arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu nwa karaka mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu
Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't bloody care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Kadriarize, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photography we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures you are seeing on social media as pictures of Christ?
I know here various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures. Do you know that those pictures are not Jesus pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard. And many of them. You watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this are formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in the people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this video. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who the original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Edochie, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't see say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that your to your father, your mother? We don't buy. Now actors where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures they your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Edochie picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
Chitubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugo Chitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugo Chitubelu ga-adị, Ugo Chitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa cha-cha. Orugono a na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ga-adị, Eze-Ana Ugo Chitubelu, nwoke ọma n'ọrụ ifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugo Chitubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugo Chitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugo Chitubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugo Chitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugo Chitubelu ga-adị, Ugo Chitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa